Madam, bịa naba na ahụ. Ọ bụrụ ashawo ka ebe ịgba. Ị makwa agba ashawo? Ashawo na-ana early pai pai. Ị nọrọ ebe na na-akụ na after 10 nke ụtụtụ. Ashawo bụ early early mọmọ, as early as 5:36 ashawo anabago. Ị nọrọ ebe na-ene ma na-amụ amụ. Biko, kpọrọ m aka nọ maka mmewa. Mba, gị nwa ka m na-eche ka itete ka ihe anyị bido ebe anyị kwụsịrị. Onye ka gị na obido ebe Ka kwụsị? anyị bido ebe anyị kwụsịrị. Madam, na-anya ihe akwu bụ one round, one round ka m mee. Eji m 75, onwezi ego ọzọ nji. Aka nọmba gị ka m mee gị transfer. Biko, bịa ka anyị bido ebe anyị kwụsịrị. Why? Yes now. Maka na ifu ka isi wee nye m ihe n'abalị na Ee. Takwa n'ara ka anyị bido ọrụ ọzọ. Ee. I swear. Say like ya. Ọ na-atọ m Say ebe m okwu ọfụma. Are you serious? ụtọ gbatị agbatị. God have mercy upon us. Onye bụrụ ọgwụ ndị a na-awụ Ọgwụ ọgwụ. gotecha ebe a. Onwe ọgwụ ịṅụ. Ọgwụ ndị Savio Remedy. Gwa m something. All my man introduce m to the ọgwụ na. Ka m gosi gị ihe. Wetin be this? Savio Remedies. Ịfụrụ nke a? Nke a bụ infection cleanser. Ọ bụrụ na ị bụ ọya, ọya ọbụla ọsọ ya bụrụ, ọsọ abụrụ ọya tago nchara, gonorrhea, syphilis, E. coli, candidiasis, ọsọkwa ya na ọsọ ya, ọkọtụ junction, ịnwụchachakwa ha na nke a, ọyọ chachasị ya ga-arụ, your system abụrụ gedegba. Then ịfụsị nke a, nke a bụ Savio Remedies Manpower Kit. Nwa ọka gbara nwa aka. Ebe o! Ebe o! Ọ nke ifụrụ mgbe anyị na-adịpụ ya ntarị n'ọnụ. Ọ nke a ka m kpụrụ. Ọ nke a, after 20 minutes erechiri. Ya bụ ife a jiri eto. Mana agba ọgwụbekwa. Jesus! Na so na dey do for here? Before now, mụ na nwa soro nyipụ akwa. Ọ fụkwa ha na ntantam, ọ gbapụ. Ọ na-akọ. Kopere m. Ndị Savio Jesus, wee nye m Jesus, Jesus. male enlargement package. Nke a ka m nwụcha. Wee bụrụ Ọ ga-egosi ebe ị na-egbu m Ọ n'abalị. nke a. Iwe na-esu m ya. Nke a bụ ndị nwere low sperm count. Ọ bụrụ na ị nwere low sperm count as a man, ịnwụcha nke a, ife ya na-anyụ bụ woto woto. No wonder, maka ịnyụkarị 3 liters n'abalị. Ebe niile bụ sọ nyụ. Woto woto. Ọ ndị remedy, Savio Remedy. Nkwa ya o. Ọ package fa ka m na-amasị kịta. Mba, biko, bịa nyekwunu m nye. Mba, bịanụ ka ihe mebi. Mma reserve nke a for my girlfriend, ọ na-abịa kpaa account. Bịa nyekwu m phone. Eh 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 eh. Biko, bịa. Madam, achọrọ m ihe na-esu. Zọ nwa nwee ndidi. Ọ ya account number. Ngwa, nee ya. Somebody don't kill her. Chọrọ madam, ọ mụ na-agba ashawo ka gị na-agba ashawo? Chọrọ nke a kịta bụ nyekwa oge ọzọ, ntakwu oge ọzọ. Wetin Ya ashawo wetin be na-akwụ m this? ụgwọ ka m taa ya. Hey, onye bụla ego dịkwa na ashawo ahụ, ezigbo ego dị na ịgba ashawo a. Ọ bụrụ mbido dị ashawo as business. You got the point The now. first time in history, ashawo kwụrụ mmadụ ụgwọ ka nta, eburu ego m Guinness Book of Record. Sị na akwụ m ụgwọ nta gị. Yes. Ah, Ka m bọrọ gị ya. Madam, say no more. Biko, ka m bọọlụ gị ya. Madam, say less, madam. Bọọlụ m ya ka ndị be mbọ nsị. Ka m dọọ gị gbam gbam gbam. Bọọlụ m ya ka ndị be mbọ nsị.